Ndị Igbo be anyị ekenekwe m unu, ndị Inyinese, ndị Ojiriva, ndị Enugu steeti ekene m onye ọwụna. Asịkwa m nke onye nchiri ya zere. Aha m Nnaemeka Irerunachi, mana ihe eji mara m riwe akụ. Anyị nọ na Amankwo Inyinese nke dị na mpaghara Ojiriva dị n'Enugu steeti. E mere ka anyị mara maka ndọrọ ndọrọ a na-enwe n'etiti ndị obodo a na-akpọ Amankwo na ndị na-ewefute mmanụ n'ala nke ndị oyibo na-akpọ coal miners. Abalị 3 na 4 gara aga, anyị hụrụ n'ihe onyonyo ụmụ nwanyị na ụmụ nwoke, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-eme ngagharị iwe nke ndị oyibo kpọrọ peaceful protest, igosi na obi adọ ha mma banyere akparamagwa ndị a na-egbufute mmanụ akpọrọ coal miners na-akpasa ha. Dịka ndị nta akụkọ na ndị na-eme nchọpụta ihe n'obodo, anyị si ka anyị bịa ka anyị nwee ezi nchọpụta na ezi nkọwa, maka na ndị Igbo si na enwe ezi nkọwa enwe ezi nghọta. Ka anyị gaa n'ihu. Nna anyị ekene gị. Anyị hụrụ na ihe onyonyo abalị 3 na 4 gara aga, anyị hụrụ ebe ụmụ nwanyị na ụmụ nwoke na-eme ngagharị iwe iji gosi na obi adọrọ ha mma. Biko anyị chọrọ ka ịkọwara anyị wee gwa anyị ihe ịma banyere ya ngagharị iwe nke ndị oyibo na-akpọ protest, peaceful protest. Anyị ekene gị. Afọ m Wujud onye Beke, chairman Amankwo community. This protest ndị anyị mere o nwere ife ọzọ anyị bụrụ uche were mere ya nọọ abalị igwu koolu aba anyị were ọfụ la koolu ahụ a na-egwu anyị adọrọ awe mgbe e dere agreement ihe gbasara dị koolu ndị be anyị adọrọ obule ka ebu ụzọ si la koolu na-abịa. Anyị ezi oke emechaa esi na obu onwe ezi isi obule eburu ewela chitere be anyị Amankwo. So anyị amakwala ife mvụrụ nke obule ewela chitere koolu. It was last 2 years, 2024, 18th 2024 January ka ndị be anyị bịazi were ọfụ la koolu na-asị na ndị na-ala egwu koolu aba anyị alọchawa m ụlọ Disemba wee lawa ala ebutesi moto ebutesi ihe niile. So awa igwe wee kpọọ m sị m na-achọkwa na gọọmenti chọrọ igwe koolu aba anyị. Mmụọsi ya fine na ife dị ya ụlọ ọgwa egwuwe koolu abịa na anyị nche akpa anụ amarịta oge si were ọdụ egwuwe koolu lọ gọọmenti nwe ihe niile dị na ala. So anyị nọziere mgbe emechara emebe si na-emebe clearance ndị be anyị alụzi anything about etechiwode the agreement. Awosi ọkwasị ka akpa before ebido asị ha na-eme clearance ebe a ga-apaki si Katapino. Ndị be anyị gba nkịtị si na ọ bụrụ ihe mme esemokwu ka ha gala evubete some the equipment machine a ga-eji ọrụ ọrụ. Mgbe ha bubetacha machine emedo bachagwa ala asị na anyị ajụwa ha ka ekwela ihe ala bachara ala na machine abatachabe ha chụrụ ka enweta sample na the site ka amachi the sample ọdụkwarị mma. Ndị be anyị gbakwa nkịtị were si oke na ife dị awụ mgbe emechaziri ewebufute the coal washụrụ ga-aga test ya from test na anwa egwukwe koolu agwaji anyị datara elu steeti gọọmenti nwee igwu koolu. Anyị jụọba ka agrimenti edere ka anyị wee mara ihe a na-eme na sisi ebido ebubata obodo ihe ebubata meshin n'ụzọ be anyị adụzi mma. Ha wee weta akwụkwọ sịrị o nwere akwụkwọ agrimenti edere which is ndị be anyị adụ aware of the agreement. Anyị sala onwe ife ọzọ anyị ma na anyị ama mgba gọọmenti mgba na gọọmenti wo gọọmenti anyị niile ha sịrị anyị arụrụ anyị ụzọ na a ga-agbafuru anyị mmiri na a ga-azụkwa ụmụ anyị na akwụkwọ wee kwụsie ya. Anyị esetụla problem
ha gwuwelu kool ha bịa rụọrọ anyị ụzọ na anyị nidkwuru ụzọ na ihe na ndị be anyị kpawa ụzọ na mmiri. Ha mechakwa wee sị na a ga-agbafuru anyị mmiri na kool a na-egwu na ga-eme mmiri be anyị afet. Anyị si ya ha bịa gbafusiere anyị mmiri ha egwuwe kool na nwee ihe lo gọọmenti nwere resources ọ bụla ndụ n'ime ana. So ọ bụ taa ga anyị na ha si were eme ya na-aga ala ekwe anyị nkwa anyị nwekwa hope because na ihe anyị eji agbawa gọọmenti mgbawa anyị na-ekelewodo gọvanọ Enugu steeti Peter Mba etochiwe wetere ndị be anyị Amankwo Smart School alakwa ebe ahụ vụrụ this hospital smart hospital wee butekwala be anyị were asịra gọọmenti ya do anyị mma na-arụ n'ọkwa ụzọ a na-arụkwuru anyị ọkwa ụzọ ahụ ka anyị na-esizi asụrụ ọgụ erechi arụrụ anyị na ọ bụrụ na anyị na-agba gọọmenti mgba. So on that process alụla ime ya asịrị agbagbu onye be anyị ndị be anyị iwu obi adọ ndị be anyị ma ndị be anyị wee mee protest ụzọ na-arụ ọrụ anyị mmiri na-arụ ọrụ anyị ewee gbagbuo onye be anyị mechekwa the protest si eme ya ha akpọkwa anyị yọkwa anyị yọsi anyị si anyị na anyị ewele iwe na mara ya etu ihe kọsụ ọ dịsị ndị be anyị na-ezikwa anya si na die ya. So ya ka anyị mechezi ndị after anyị mejie protest anyị dị ekwesịghị anyị nkwa ya ga-emere anyị na a ga-eme ya nke before December. Ọ na m echezewo the date of the very day nke na-abanye within December time na a ga-arụrụ anyị ụzọ before December. Mgbe emechakwara ha wụsị anyị na a ga-awa edo ụzọ a ka 2 truck la-abịa na 2 truck adị abalị ụzọ be anyị si oke. Ha mechakwa demand ya si na anyị need natrat. Anyị wụsị the moment law na ka e were ọrụ ụzọ be anyị ndị be anyị wee gosi ebe a gara agba aja free ha kwụrụ anyị ụgwọ ha were rụọrọ anyị ụzọ. So ha wee gbaa latrat anyị ha wee bịa gbawa latrat rụwa ụzọ awaịdị akwa ụzọ ahụ again ha bata wee latrat gbachisie ụzọ elevro the latrat ịta ka ọ ka dị ịtọ ọdụ ma kịta before Christmas educhekwa gafere anyị kala akọmplel gwa latrat ahụ agbachiri ụzọ ndị be anyị ọgwụgwọ ndị be anyị madara abụ ofu onye ọgbaji ofu onye spinal cord ofu onye la hospital ebe a na-agbụ ọkpala ahụ. So ndị be anyị na-etikwe mkpu etu a ga-esi wee rụziri anyị ya bụ ụzọ ka anyị nwee ike were na-aga ụzọ dị mma na anyị atawa afụlụ ụzọ wee for how many years. So ọkwa ya wuye anyị na nyawo uye anyị nwa ma ayọ gọọmenti ayọ ma igwe ma PG biko ha rụọrọ anyị ụzọ na anyị ma adụrụ against of kool ala egbula be anyị na ọ ka edoziere anyị ụzọ be anyị gbafuoro anyị mmiri. Afọ m bụ Franklin Ezedimma, the youth chairman Amankwo village in Agbada Autonomous Community in Enugu State, Ikorotv local government area. Ife mere wụ that na ọgụ anyị na ndị coal mining company na-anọ all based on agreement anyị na ha richiri ma ọ bụrụ any other thing ọ na anyị na-agba gọọmenti mgba ọ imebiri ha their work mana gọọmenti of Enugu State because a sị na ọha nwe ihe niile otu a si ụgwọ anyị mara nke bụ eziokwu but in as much as no he gọọmenti ọ ka na-ada ya support because I believe na owere otu aka gọọmenti si eme something because gọọmenti anaghị achụpụ ube gị just like that because of na ha bịara mine mineral resources in your community. There are many ways, normal procedures, government is to do their own work.
and Ohuchi, whereby concrete agreement between the government and the village about mine the thing. This mining of issue, where it started at the first place, Obule village, our neighboring community. But I am how it started, how it ended. Some of the community youth can testify over that. Or by issue of agreement. I wanna strategies as you will be our Amankwo to the village. How was Hamba? No, I walk. Makana Hana has only when was Abba. How wanna? Will be Amankwo. There's a man you two so have based on how no one or Amankwo. Because I believe that na one village, none of this in talk more of about the autonomous community. This may see a name. Our Igwe the Rana one from Amankwo. Between the upper hand ahead of us. Mana oro to see me. I believe na human being na ewo onye wana kwesịrị na enwe conscience. Ebe your fellow human being no. Maka echi ọdụm n'ihu maka na onwekwe ihe anyị ritere n'ụwa efuru anyị nọ na ma nọ mmadụ na-eme ihe na-eche ihe ọ na-eme eche. Starting with nke Amankwo, I'm still the living witness mgbe o bidoro na ebe a nọ na ya today. Na ndị koodu na-abịa na ntị ka anyị nụrụ. Anyị bido fụọ machine. Anyị ebubata the instrument. Ya ji mine wa the code. Then anyị nwachọ jụwa ese ka ihe na-eme asị nọ ndị cool. Anyị sị okay. Ọ nọ ndị cool. Na cool dị be anyị. Maka mụnwa mmadụ amabeghị na cool dị be anyị for the first time. No na ha bịara asị na cool dị be anyị. Anyị sị wee ebe ọ bụ nọ ndị cool nọ kwa ihe ndụ mma at least development abatago na our village. Because I believe that na village ọ na mine cool any mineral resources at least ha na do well balanced and the other things. Ha da like some things ha demanded because ọ bụrụ obere ọrụ ka mine na-ebu. Fabido the next thing ebido clear out the bush. No clearance. The next thing ebido igwu bana. Mwa socheje that day. Jụwa ha sị na ka anyị nwetagoro the sample of material ha needed. Amakwa ma cool all day. Jụwa ha unu ama bụ na cool bido unu bịawa igwu cool. Asị anyị nwe ndidi. Anyị na-ene emegide ha nweta the sample of the coal ha need. I want coal debe anyị ha sị na virgin land na akwabe ha aka na original one na onwe ebe anyị nweta ụdị coal a Enugu steeti. Anyị na-aṅụrị na ihe ọma abịagwa be anyị. The next thing ebido mining. Kill out the whole bush. Video memo agreement with ndị ha na ha mere because agreement mere based on autonomous agbada because ihe niile a na-eme ọnụ agbada ha bụrụ the whole thing ha maka ha si eme so na agbada dị in charge of na agbada is autonomous. Whatever a na-eme na agbada autonomous community no agbada ka ama na amara any other thing. Ị na-ekwuru onwe gị onye nwe ebe nọ na ama agreement otu ha si ome maka ha chọrọ n'ọkụ
ifugia ibido gwuwe coal ọ na agreement edeze ka ji wefu ọzọ emeritis asị na ya eme onye ha kwetere na ha ya eme eme ọwakwa n'ozuru na onye ha kwetere ha ya eme eme anyị si no problem ma ya gaba aga ogolo n'ọzọ na mmiri na ụmụazị be anyị inweta enye ha scholarship otu a si kwuo we okay for that ebe a ka anyị nọ up to today a na-eme ya ndị yutu Amankwo ndị yutu m kikewa against ewe na-agwa data na ihe a na-eme agbasa youth obodo na refer back to youth agbada how they may exist before not because of this cool something ha je form ọrụ onwe ha agbada youth onwekwa ike na jụta other agbada other village so na agbada for under this agbada autonomous how this agbada youth of 10 as in the taproot where it start and when this agbada youth of 10 started all issue of this code mgbe ya jere n'obu n'ibidie ka ha fọ ha maka isi form all the thing anyị nwa village Amankwo village youth anyị nwa na-ata ahụ obodo a ọrụzie mgbe anyị eri ihe debe anyị n'afọ anyị na-ata asị anyị na anyị enweghị ọnụ na ume anyị atọ n'ihe a na-eme awa protest bidoro nke bụ ahụ na ndị be anyị lapụta ụtụtụ wọfụdatịla mmiri be anyị niile tọnụ to red anyị webe chekiwe ebe ya nwasị uwe ụlọ from coal mining ka the thing nshi were bido the were pollute mmiri be anyị so were ụlọ egbu azụ mmiri be anyị tọnụ to red were tresịrị ya ọhụrụ ebe ahụ so ma abacha ihe niile ma rịbọ ndị be anyị gbu ya si na mmiri dịte mebiri ya tọlọ ya to black so na onweghị ihe nwere ike iji nwụọ abacha anwa ma rịbọ anwa mee azụ niile na mmiri be anyị nwụrụ anwụ so ndị be anyị were mekwe protest again were gaa tigere gọọmenti gaa Odi River local gọọmenti gasị alekwu ihe na-eme na be anyị maka na onwezi ihe anyị nwere ji elive la be anyị like mmiri mgbe ihe anwa mechere onwezi mmiri ndị be anyị na-eyi ozu and bohol adọrọ asị ha agbafuru ya so onye butere protest nke ebu anwa anyị were mechie ya were si gọọmenti lọka alụrụ onu anyị on that anyị mejere the protest were kpọọ anyị si anyị na a ga-eyi niile a ga-emezisi ya emezi ka ọ dị na mma n'ọka anyị dawela gọvanọ lụrụ olu anyị mara mkpa anyị na anyị onwekwela mgbe anyị ma ndụ against ihe ọbụla gbasara kool ala egwu laba anyị maka anyị na-asọpọtụ gọvanọ for ihe ọma niile ọ na-emere ndị be anyị na-achịkwa Chineke ga-enyekwa aka ka ọ gaa the second term 2027 ka o nwee ike chetakwa ndị be anyị ọfụma so n'ọnya wụ the main thing ebe a wụ udu Amankwo ngara Amankwo okirikiri from ebe a na ọ gbadara side o hediri ta akpụ ụzọ akpụ ugo bịa wụ stream anyị nwere ndị be anyị na-asa akwa na ya asa arụ na ya ahịa akpụ na ya amacha jibo ohie ofu stream anyị nwere o si ebe a from here na ị na-afụ ebe o si ahụ ogologo ya gaba mmiri a na-afụrụ ụmụ ome isi at the side ibe mgbago ụmụ ome then after ebe a ndị a na-egwu coal then ọ continue gbago so from ebe ha na-egwu coal dide mmiri a wee nọkọta ịdị ebe ọgbarụ based on coal a na-egwu ọ na-wee anytime ọ na ha ji shajiri mmiri ha na-store na that mining site ha channel to this stream change the color you understand and ọka kwuru na amacha and ebe a ka a na-eme whatever
ihe ọ na anyị na-eri eri gosi mara mgbada ofu mmiri a ifugo ya na Amankwo niile sọsọ mmiri Amankwo niile ya ofu stream anyị nwere kama na ọ bịara gaa anyị right round you understand so nke issue of azụ si azụ asị ya wụ nọ ebe a na-asụ dị ya dirty water because ọ nwere ebe ha na because ebe a na-esi okwu mmiri and the mmiri na-esi okwu na very dirty which ama how bad ọ dị on human health you understand ọ mmiri a ka ha ji charge na this stream ya wee gbuo ochie ya azụ wee gbuo azụ nwe mgbe anyị na-asị na ha mebi ikekwe na mmadụ tụrụ ọgwụ azụ na mmiri ụdị ya adụ atụ ọgwụ azụ na mmiri mmiri ada agbara ọ mmiri a ka ha ji charge one evening time like that the mmiri wee bịa to change the whole color the next morning ha jide ihe niile na-eku ume nọ na mmiri aka wee gbuo you understand ere ọdụm na aka nwee ike ibe macha abacha aka onwe dị ka ịmacha abacha nwere somebody go ebe ebe amacha abacha ise on your own risk maka na ịbịa ka ịmacha abacha ebe ịmachacha abacha na ọ mgbe ịya abacha mkpụrụ nụ ịmara ma ọ dịkwa mma ma ọ dị abacha onye machara ebe a dị condemn whatever ihe ọ na-eri eri based on ịmara akpụ ka ndị bayi ya sustain ịmacha abacha ebe condemn it that's just the fact ifugo ya okay o nwere ofu mmiri agakwuru ibe o nwere nke obere anyị wuri nke obere a dị iche because mgbe a na-ekwu okwu mmiri ha sị na ndị bayi tiri ọgwụ azụ na ya bịa test mmiri a were ya jee labụ mara ma otu dị mmiri si wee dị instead of ọnwụ ebe ebe a bịa kwuru nke a ha arapụ nke a jee na nke obere anụ ọrụ onwe anyị gagburu ya anyị gagwe ọ dịzi ore ka ha bịa bịakwuru at least unu nwa bịara ebe a fụgo the difference fụ na dị mmiri awụrụ dị something nke ka guo nke a dị iche ka ahụ jọsọ obere mmiri jọs somewhere na efugo ebe o si ọ na-aba ezi n'udu nke enwere ihe gbasara na nke a gara side a na-eme mining nke a doro nwe echi fukwu onye all this very one this odu gara that side okay mana bezi ọnụ ndị si ka ha bịakwuru dị mmiri jee mee test ha bịakwuru nke a okay hapụzie dị mee n'udu ha yi eku onye okay anyị akwụgo n'anya imegbo so na ihe gbasara this cool akọsigoro anyị a lot of banks and the harm this our community for instance abịa n'ụzọ debe anyị nwere only one road ngara to our market a na-akpọ Nkwọ ebe a ka our village na-eje azụ afịa abịa n'ụzọ anwa for years amụrụ m n'obodo a onwebeghị gọọmenti ada akpụrụ anyị ụzọ ọ individuals onye nwere onye aka siturụ ike nwetụrụ ego ọkwa katapina bịa rụọrọ anyị ụzọ mgbe ụhọ villages atụ ego katapina abịa grade ara anyị awa road igwe anyị ada arụrụ anyị ụzọ PG anyị ada arụrụ anyị ụzọ anyị nweji aka anyị arụ ya onye nwaanyị anyị the youth of this community ji aka ha arụ ụzọ with digger and shovel na-eme sure na ụzọ be anyị na-adị oke ma ndị coal mine na-abịara damage the whole road buru heavy truck mmiri zoo ya agaghị nwụzi ụzọ be anyị mana ha na-ebupụ coal na be anyị efuge so anyị adịghị etiri gọọmenti iwu kama na ka anyị gwa ha ebe o si eme anyị ka anyị makwa ma ọ gọọmenti nta na-eme anyị otu a ụzọ a sị na ya arụ anyị arụ anyị na-ata afụ n'ụzọ because of this very mining of a ten youth of Amankwo Enuzigo, one of their vibrant youth Chinonso Amaka akwa na the site ka agbagburu ya unknown people anyị kwuche okwu nke a ọdanyụọ ayọcha ayọ ha yọrọ n'ime ya ọdanyụọ na-efirukwe mebi ha eji dị because of that na-anya anya n'ume ka ihe ha na-eme na-aga aga see yet onwe ha menwuru up to this moment
so na ọrịa anyị na-ebe na mkpu anyị na-eti gọọmenti our gọvanọ gbata anyị ọsọ enyemaka. No, the main reason ndị be anyị ji jee protest anyị agaghị in a violent way or peaceful protest ka anyị mere. Mgbe ihe koro a bidoro ndị be anyị na-eje ka amara ihe na-eme na our place because ịrahụchara tete be gị fụ ihe na-eme na be gị ị ya ajụ ka ihe dị ihe ahụ. Anyị wee jewe asị anyị n'ọkwa gọọmenti ikwu okwu ebe a sịgo na gọọmenti ị gaa aka nri asị gọọmenti ị gaa aka ekpe asị gọọmenti ga-etinyekwe n'isi ichi isi gọọmenti akpụrụ so ndị be anyị wee bịa nọrọ n'ụjọ. Onwezi onye egwu na-ekwe eme anything tuto na gịnị ndị na-anọchite anya anyị ewegoro gọọmenti wee na-eyi anyị egwu. So ya ka anyị ji eti mkpu a ka anyị ma gọọmenti a ọkwa nke ọmụ ya ọwọkwa gọọmenti anyị niile ka ọwọkwa Peter Mba anyị ji eme ọnụ anyị nkwụ n'azụ na-eme odosins ka o nwere ihe ọzọ dị behind it. Anyị nwere mmiri, anyị nwere ụzọ, scholarship asịa na-enye anyị enyere onwe nke ruru anyị aka. Ihe niile kwuru anyị na nkwa onwere nke ruru anyị aka ọkacha ụzọ na mmiri. So ndị niile na-anọchite anya anyị na agbada autonomous maka na agbada ife asị na ka ada agreement. So ndị niile na-anọchite anya anyị onwere ife ha mkpọrọ ndị be anyị Amankwo onwe ihe na-erute anyị aka anyị Amankwo mgbe edere agreement mana ife anyị mabedewo chịrị ọrụ anyị ụzọ. Awa igwe na-achị anyị agwa anyị na anyị nwere mmadụ na ọbụla anyị nwere mmadụ ihe niile anyị eme ofu. So onye ihe ya ka anyị mkpa anyị emekwu mmadụ n'eziokwu. Biko onye ka anyị ji ayọ Enugu steeti gọọmenti anyị nyere anyị aka ka arụ ọrụ anyị ụzọ gbafuoro anyị mmiri. O nweghịkwara ife ọzọ anyị mma ya anyị agba gọọmenti mgba ebe ụzọ anyị si aga ka arụzieri anyị ka la steeti gọọmenti Peter Mba ka o nwee ike were lụrụ onu anyị ọkwala ife anyị ma ayọ ka arụ ọrụ anyị ụzọ. Anyị na-asọpọtụ ya for the past regime, ndị anyị na-asọpọtụ ya for coming regime na-abịa ka ọ gasị kọntenọ na ihe ọ na-arụ ụdọ anyị mma. O chetara anyị ndị Amankwo anyị na-asị na anyị amara na ọ bụrụ ọkwalụ na o chetara anyị mana nkwali niile ekwere anyị amara so ndụ nọ n'iru anyị bụ ihe a na-eme ka arụ ọrụ anyị ụzọ a n'ọnya ga anyị ma ayọ Peter Mba ka o nwee ike were cheta anyị nwa. Anyị na-ata afụfụ ụzọ special ụzọ anyị na-ata afụ ụzọ wee biko onye meka ka anyị na-ayọ anyị a na-agba gọọmenti ihe mgba. Biko onye bụ ayọ anyị ma obodo niile na-ayọ biko ka enyere anyị aka. Thank you.